Ụmụnne m kele ugbo m na-ekwu ngalaba aga m egbu ya na nkenke atọwa ụtọ si wepụ aghụghọ ka m gaa straight to the point. Nwanne anyị nwoke kpọrọ m na fon sị m nwa mba nọ m za ya sị m na m gwere kwuko na gbotoro ya ụmụ nwoke ibe ya na ebe ụmụ nwaanyị ebidenara m abụọ na ihe niile nwoke mepee anya saa anya ya mmiri sị na m ele na ka ụmụ nwaanyị bidoro ugbu a awụkwana m nwaanyị jiritọna ya nwayọọ wụnụ hụ nwaanyị niile ya sị m ya dị awe na nwa mba nọ m biko na m eweliwe na m nwere akụkọ na gbotoro ya ụmụnne lee ihe ya nọ n'elu ya na nwatakịrị ya ma ya na ya bụ ọ dị na mma ya matara kemgbe nearly getting to 3 years now. Ya propose le marriage okwere. Mgbe ya matara ya bịa kọwa ogologo akụkọ bịa mewe ihe enyi. Ya gwara korokotom na ya likere ya. Ya bịaghị bịa iwe yọrọ this girl na eji obi niile bịakwute nwata nwa agbọghọ ya na ya abụọ bide. Cause ya na ya abụọ kpatara for some time, for some months before ya ekwu okwu ịgaga gawa na kwankwaso. Na ya abụọ ya matara ya ọ bịa n'ụlọ ya n'ọrụ ya nụchala ya metọ ya ka ya bịa kọwa bịa machariwa n'ahụ ya na ya wụ somebody nwere self control. Mmadụ a na-eshi n'azụ esu ya eni na ihe ọbụla ya mere taa na-eji clear eyes ya mee na ọwụ ihe ya na-enyo enyo na ya na-eme ya na-echeki ihe take a decision and ya take a decision ya final. Na ọ na-abịa n'ụlọ ọ bịakwa ya hụ oshicha na ya erie clean ụlọ ya hụ hygiene level ya hụ ihe niile na dịga na ọ dị okay. Ya emepezi the next chapter ka ha gaa ụlọ ọgwụ gaga mara cheki onwe ha mara ma ha dịkwa okay. Ke nwa ya so okay. Ya kpọọ ya so ọ ga-abịa ka ha gaa hospital ka ga ele nyocha nyachasha nyoo. Ọ ya ka ya kpụrụ ya. Ọ sị ya na biko n'ebe ya n'ugbo na nwanne ya nwaanyị this na nwanne ya nwaanyị eji ha ahụ this and that and that and this. Ya sị ya na ngwanụ mgbe ọbụla ọ dị ready na ọbịa ka ha gaa. Ọ gwawa ese lee ihe agaghị n'ụlọ ọgwụ ihe ime ọwụ ịga lee ma ya nwere fibroid ma ya ga-amụlikwe nwa ya sị ya no ọwụhụ ndị ahụ na ọwụ ịga ga-check the basic one the main thing ha kwesịrị ịma before ha banye nwa na ọwụ okwu ịmụ nwa na ịmụ nwa na ọ dịrị Chineke na enwere ihe ha kwesịrị ilecha before ha gawa. Ọ gwawa ya sị ihe dịka gịnị ihe dịka ọrịa obiri n'aja ọcha ihe dịka genotype ya sị yes na at least na ọ dị aware. Ọ gwawa ya na result ya na ya nwawu AA na ọbaghị uru ịgaga gbarịwaga tụfuo ego na hospital na ya wụ AA na ọ chọkwa ka ya mee ke ọbara like nke obiri n'aja ọcha na enwe hospital no side ebe ya nwanne ya nwaanyị bi ka ya baa gaga eme ya ozugbo so that lọtawa ya were result ya lo ya so okay na ele ha dị hospital okwu ka ya ha street ebe ọ na okwu ọsọ na ya ga o forward channel address even mgbe ọ gagakwa na o mere video ji na ya gawala na the hospital mgbe adọ eseghị ọbara na the hospital na o mekwere video mana mmụọ ya agwaghị ya si elekwere ya genotype n'ihi na o ji ọnụ ya gwa na ya ma genotype ya na AA. O mee result na result apụta ọ bụrụ na onweghị obiri n'aja ọcha nweghị nje o wee result bịa ya nwe wetakwana result ka ya mere na o weta na nwa shiri conclude na ha dị compatible. Nwa mba nọ ya emepe ụzọ ya emepe obi ya emepe aka ya mepe obi emepe aka ji nwa ịhụnanya extend ịhụnanya etu ụmụnne na ụmụnna ya. Ọ ya ka ya na ya bụ chọziri ịlụ now ya adịla ready ịlụ na ihe mere na Christmas na agbaga Christmas ya dịrị ya na ọ dịrị ya horrible obi mgbawa iwe na ọnụma. Ọ ya ka ya na nwa anọ ntara ka ha lụọ the girl asị na ele ihe o meniri na ọ dịla ready ugbo ka lụọ na ọkwa maka enwere ihe ọzọ ekwesịrị icheki ya jụọsị ihe dịka gịnị na genotype ya gwesa kwọsị ya nwawe onye gwara na ya banwuru icheki genotype n'ebe ọ nọ na ke nwanne nwa ka eme ya mee test ke ọrịa nje were lụwa na ọ baghị uru ime nwoke o mekwanụ vidio mgbe ọ gara eme ọrịa nje mee ka eme ka ọzọ na ọ kụpụrụ ya n'obi na ihe ejiri sị na ya enweghị ya wụ na mma ya wụ AA batara mpa ya na ọwụ AS na ote mma ya wụ AA mpa ya wụ AS na ya na-enye na mma ya na-enweta ụdịsem ya na ya butere ụkwụ mma ya na-eji ikarị ahụ na ihe eji mara na ya wụ AA ya sie chere na ọ ga-ezu ọkụkọ o jiri sị na ya wụ AA ya sị asị oke na-ele ihe ọ chọrọ ka ha gaa ụlọ ọgwụ ya sị ya nwaanyị mba nọ ha gaa ụlọ ọgwụ ya na this girl nọ AS and ya onwe ewu AS. Ya gwasị ihe ọkụga nga na ọ ghọrịrị ya na ya na ha agba egwu edere mkpo ha azụ na ya enyere ya list of ihe ya mere outside their relationship dịka ihe ndị ya na-ekwesịghị ime gbasara family ya
ya lụghị nwa ha ya gaba ebe a buo mmanya mana ihe mere because of gịnị ya fina ya na mmadụ so ya ga-etofuo huge amount of money ya investịrị na ndụ nwanne nwoke mere papa ya mere nwanne nwoke na that amount of that okwu ego ahụ gbara ọkpụrụkpụ na ha return ya na-ajụga ya ego ya spendịrị ka ya na ya abụọ n'ime ihe gbasara ya na ịhụnakele gafere rute na family about 2.2 million na ha gbagharịa ya agwala nne na nna ya na ha gbagharịa kpa ya the money n'aka kpọrọ nwa ha na ya dịla tru na this lady na ọ ghọrịrị ya na ha agbarịla mpa ya si n'nukwa n'ele oneta ya ga-eshi gboo ihe eriri ihe filiri na ọ digest ala na enwekwa onye gwara na ya ga-agbo ya gwa ha si agwa nwa ya gwa ha si agwa nwa na nwa ha nwaanyị ghọrịa ya nke ya na-amaghị otu ya ga-eme na this girl dị aware na ọma gbasara genotype ya ọ hide that part hide shie ike tọrọ ya shi bịazi ugbu a wee ya yuzuzie ya ka o ji kwapụ ya after ya mechara ihe niile nwojie ka ha lụọ na Christmas a nọọ ihe ka this girl jiri mee na December ya ọ dịrị ya horrible na nwamba na-enwere deceit karịrị ka na ya agwala ha na ha ga-enye that money na ha ma how dangerous ya dị na ihe ya ga-eme ha n'ọnụ ha na-akọchali ya na-emekwa ihe polisi ya na-eme ihe amị na ya ga-eme ha onye na-arụdụghị ndụ akara ha mma na nwamba nnọọ na ha agbarịwala na mgbere akụkọ na ogbotoro ya ụmụnne gị wụrụ nwoke nọ nga na sa anya mmiri mmadụ asịkwala nga na ya emebuele ọya dị agwe ọya unu na-amata unu ga-enweta fresh result fresh statement of result unu ga weta na unu ga-amada onye abịakwala moke nwoke moke nwaanyị sị na ya dị ya maka ya na bakwara n'uru ọ na ya emekwene na ga ekwekwala ya tụpụrụla ha ọnụ n'ihu nwa ya na-alụ mara na ịchọrọ ijide aka nwa na ọ ịhụ nwoke ịchọrọ ijide aka ya unu nwere ogologo ụzọ ịgba iji ya dobata je n'ime ya future na gị amakwala gị esi na o jikwa mara result gị o jikwa ha mara na gị na ya abụọ kwụrụ n'ụkwụ gaa n'ụlọ ọgwụ esere ha ihe a sample esere ya nwa arụ ọnụ ihe niile ahụ ya n'ihu ọja na ihe mmụọ ya agbakọrọkọtọ ndị very fresh mmadụ abịakwala ya sị na ya maka onye jikwere gaa mgbere ote gị kwere ịhụnanya eme ṅụ gị file na mmadụ onye hụrụ n'anya onye hụrụ n'anya gwaga eziokwu kwụsị ịhụ mmadụ n'anya gaghị atụrụ ya ashị na this girl mere shata no even ọ chọrọ igola ahịa ogola ha ọdịla agola ha nwa na ya ekwutedo ha that part na ihe akwụ ga-ekwu ya na ọwụ obiri na aja ọcha na enwe mgbe ekwutere ya sị gịnị na o repeat onwe mgbe ọ hụziri otu esi abịaga ya sị yes oke na-echetara mana ihe onwe ihe dị iche na ọwụ na e nwere physical result kama na mmanya wee and ya filiri na ya na-ele ya na mama gị mụrụ gị wee mpanga as ha dị compatible mana as o kwesịrị ịlụ as ijikwa anya oruru nke otu ahụ na ọ ebe ya nọ n'elu ugbu a n'oge nwoke agwala si ihe niile mebiri emebi na a ga-emechicha ya na ya biko nwanne ya nwoke akpọle na fon si ya biko na enwere ndidi nyetụ ya time na somebody na-asị ya na ya hapụga na family ya enwe ihe gbasara ha ya gwa ha na ya achọghị ịma na ọ bụrụ na enwe ihe gbasara ha na ha ga-achọta ọbụla ha ga-eme sọt onwe ha refund ya ego ahụ ya bịara ya nyere nwanne ya nwoke mgbe eduru ya na ka e nyere mpa ya mgbe o lige nna ya na ha gbagharịa nye that money ya bụ mpaka ukwu nwunye na ha gbagharịa kpa ya that money na ihe ego ahụ 1 naira ga-apụ ya na ha refund ya ego so that this girl ga-amara the next person ọ na-aga imete ya na ya na-aga imeghe ya ekuloda ngwa onye ahụ eziokwu unu edere nọ ụmụnne m na ahụ ewu nwa agbọbịa nọ nga n'ugbo elega ewu okorobịa nọ nga n'ugbo elega ile akụkọ n'ugbo ị ga-aghọta na this lady ma the implication ọ ma ọfụma na etigodi ya mma n'olu o nwere ka ọ gaghị alụ this young man o doro ya anya n'ihi na ọ bụrụ na o doo ya anya ọ bụrụ na ọ ma o jighị uche n'aka ihe ọ na-eme edo ya anya ọ gaghara akụlitewa akụkọ ya ọ bụrụ na ọ hụrụ this young man n'anya dịka this young man hụrụ ya ọ ga-ekwulite akụkọ n'ihi na akụkọ a pụtara naanị mgbe a chọrọ ịlụ nwoke hụchiri ka ọ ga lụọ ya ya ebupụta gịnị nwere o ji bulite akụkọ a ka the marriage megịrị ya ka the man lawazie rizie thank you lawa ọ dị agwe o doro ya anya ọfụma o ji uche n'aka ọ bụrụ na ọ maghị o jighị uche n'aka ọ gaghị ama na mma ya wụ papa ya as ọ dị agwe mara result status mpa ya na mma ya ọ gịnị mere o jiri wụrụ that particular one ka o si ya ga-eme ya ma ya ejie na ya eme na ya ga-call that one ya dị aware of it ọ rụzie ka ọzọ ka ọ ga-eme weta result ya ịhụnanya emekwere nwanne nwoke ọ dị mma ifall in love dị mma mana ịhụnanya mee ṅụ gboo onye ishi to the extent ịmawuhu
ihe i kwesịrị iguzosi ike si na ihe nọ n'ọwụ ụtọ kwesịrị ịhụnanya eme gị gị mechie ọnụ hụta ya na onwe ihe ọwụ emecha ọ ga-emecha wụrụ ihe ewu nọ ngalugbo ine ewu nwa agbọghọbịa ewu nwa okorobịa mee ihe kwesịrị ka ime mgbe ị kwesịrị ime ya atọwa ụtọ si wepụ obi aghụghọ ụmụnne m na-ahụ na nke nwoke si adịrị dị ime ihe amị ya dịrị dị ime polisi ike koshikoshi na gbalụ gbalụ ọ dịdịghị ya mana ha amaghị ihe nwere ike ime na ya ga-eme ha onye nwụrụ anwụ akara ha mma ọwụ onye ọbụla ka ị ga-aga zuo gị si asọ ya nara ṅụ sọrị lawa azụla azụ ọwụ onye ọbụla nwere taịm ọwụ onye ọbụla ga-anara ṅụ sọrị ịmara na ụkwụ na-eruola izu mmadụ azụwala n'ihi na enwe onye ị ga-azụ isi nga na mere sọrị ruo na ama mfe ọ gaghị ekwe ihe m ji bịa igbotere ọnụ ngalugbo enewo bifo gị ịba ịga na ihe mara ihe na-aba n'ime ya asfọ nwanne anyị nwoke arịọkwala m ya si ya biko ya hapụgacha ka ihe niile awụrụ ihe aratara n'agụgụ ọgụ gaga n'agụgụ ọnụ hapụgawawa ya asị m nwa mba nnọọ mza ya sị m ga-egbotere ya okwu a ka ụmụnne anyị were mụrụ akụ mana ote m si agharawa na ya nọ na ihe m kwuru ụmụnne m ọ sị ya nọ na ihe m kwuru onye kwugo ihe mgbe ahụ ga-amị anya enwe ebe ọ na-ahụ ga-amị ma ọ nọ na ihe m kwuru ama m ma ọ ga-eme ihe m kwuru ama m famili ahụ na-adị endangered ọ gịnị kpatara ọ mgbe mmadụ pụtara filie na ya ma ihe kara onye ọzọ nwoke nne na nna ezụ ya etopụta na-eme ọfụma kpata ego nọrọ ọfụma ihe oforo ewu ịlụ nwaanyị ya dakarịa na ewu nwa agbọghọbịa ya dakarịa gị hide ya dị natural eziokwu nke a wee eziokwu dị natural wa na ọwụ ọrịa ibutere ebute onwe ihe ọjọọ onwe ihe aka ọwụ ihe akọrọ akọ ọwụ habit nke a wụ natural eziokwu kwesịrị release freely na lekwe ihe Chineke nyere na iwu AS ọwụkwa na ihe ọjọọ ọwụ na AS aga alụ nwaanyị ọlụ di gị were that part keshigwe mgbu ma o dokwara anya ma that same young man na ha aga ịlụ ya that same young man na ha aga ịlụ ya gị denwe ka irie ya ka ị ṅụọ ya ka iyi uzuo ya ka o nyere gị aka emechazi ntụ gị si ngwa ya gawana ọ sịla ya nọ na ihe m kwuru anụnọ m ebe ma ọ ga-eme ihe m kwuru agana m amanụghị m ịnụ ngala ugbo ene ihe m na-eji m nụ m buru ya gbaja kpufu bịa gbote were nga ka unu were ihe mere onye ọzọ wee mụrụ akụ arịọla m ya sị ya biko na ya hapụgawa ya hapụgawa ọwụ ihe mmadụ na-ahụta ihe na-agbata na ngwugwu ọ relationship ya sị nwa mba nọ na ya na ihe m kwuru m thank you na mgbotowere ụmụnne ka ha were kpachapụ anya ha ụmụnne m emenene m ihe asị mme aga m amanye ya mma n'olu ịhapụga nne na nna ya that young lady ịgbaghara ha ọ hapụga ha mara na enwe ka ha pa aga m ahụ mmanya ya ahụ ga-amị ihe a okwu a kwuru na fon mana gụnwa na-ele m ele na ya wụrụ ihe nṅomi wụrụ ihe ịrịba ama nyere gị wụrụ ihe nṅomi wụrụ ihe eji ama atụ wụrụ ihe mmadụ ga-elecha ya kpachapụrụ onwe ya anya dị more careful ọzọ ka m repeat kwe ya again atọwa ụtọ si wepụ aghụghọ gị so ịhụrụ onye nọ n'anya onye nọ ọ masịrị gị wepụga aghụghọ mmadụ anaghị aghọsị onye ọhụrụ n'anya ya aghọsị aghụghọ gị marakwana lee na onye nọ ọ gwaghị enweghị ihe ọ ga-ewe isi gị ọma na ịlaikiri ya na ụnụ laikiri nwa ọnụ ngwanụ ka ụnụ mere n'ụlọ enyi nọrọtụ n'ime enyi ọntịrị gị hụ onye rụghị mma na lekwa ihe iwu lekwekwe onye ma ha ma onye ahụ mara ha odo obi ya ya eletịpa anya ya mara ebe gị na ya ga-agadebe n'ebe ụnụ na-aja ma ọ bụrụ na ị hụrụ ya n'anya ikekwe ịchọghị ịlụ ya mana ị nidere enyemaka ya enweghị ihe karịrị eziokwu asị atọwa ụtọ si wepụga aghụghọ wepụ aghụghọ ụmụnne m onye ọbụla kpachapụ anya ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ